taa ọ na-eghe anụ. Hey, Adanna, ị na-eme ọfụma. Onye bụ nke ekwe ka nne n'ọzọ nke eghegokwe. Ee, ọ dịkwa egwu. Wow, nekwe na anya Adaobi eshigokwe nro. Chai, Adanna anyị eshigokwe nnekwu ibe. Fried rice. Nwa ọmakwa eshi ibe rice nke enwekwe kọlọdụ mma. Kedụkwanụ vegetable ya? Kedu vegetable oghego? Vegetable oghego? Uyakwa obele nne, uyakwa obele nne o. Ma ọ bụ wụyacha anyị eweziele osisi tonu ọnya. A ga-awụyachi eweziele osisi. Aka esichekwa ị na-achọ ili. Ihe aga azụ ka nne shichegori. Nne be anyị ochai. Nne ndewo. Ọ gụshiche ihe niile mama. Ihe nke ọra kwikwa ka ụra kakịrị manjeru. Fitakwanụ nne na-eshikwa ibe jos chalia ka o shitofu. Nne ke ingredients iji shi iwe nke iwe a amakakwa. Rice. Green peas, carrot, gizzard. My gizzard. Nne ke isi shie iwe ke ingredients iji shie nye o makakwa o. Tata, I've been making fried rice and I've been use rice. Akwụkwọ nri green pea carrot. And then I enjoy shabu gizzard. I be gizzard here. I teach spices near time curry. Even those on ya. Hey. Before I achieve, I teach a man in May. I yebe abacha. I yebe alubas. We call to China onion. And I tinye na mana. And Nigeria she fried rice. Ndewo nne daalụ imele ọfụma. Ndewo. Ụmụaka onye nze. Unu ebidogoliwe rice nwa? Keke unu shivo rice ahụ? Na Adaobi shitelie. Wow, oke nwa. Ili chebegokwa nke gị. Daalụ oke nwa. Papa nnekwu be anyị kezi ị na-elikwa ọsọ. Papa nnekwu ị like ya? Ka isi rice ahụ? O tolutori nne. Adaobi shitelie. Daalụ papa. Agidigba nwa da. Ndewo papa. Ngwanụ ọra na eze na-ege ntị eliwegonu rice ahụ. So Adaobi be anyị shitelie. Ọ nọkwa na-eke omeshi emecha ọ ya abịa linkie. Ndewonu. Sụọla ụmụaka unu Igbo si ụmụaka unu na ọ dị mkpa. Gosi nye ụmụaka unu daa. Bịa n'usoro ya. Adaobi shitelie.